ikecha ya anya ugwa ndị Kenya si biko gbuore na anya onye a Kenya ebutego moto ọ kesia ya ọgụ achọrọ itinyezi ya na dị moto gbanye ede moto ọkụ gị na dị moto eme ọwa ofu onye uwe ojii ndị Kenya sị onye nwere ihe o mere ọ bụ na onye aka ya dị ọcha mmadụ na-egbuo ya mmadụ na-ebe egbu onye aka ewu ofu onye amagwụrụ ihe Mazi Nnmadi Kanu gwa so ndị ọzọ ha nwezi aṅụtaghe n'ime ha ọ ga-esi ọkpọdị Malami si Malami ihe mere na ụwa anyị ga-ahapụ onye afọ n'onwe Malami ayawa ha biko ha na Malami esetụlụzia according to ha anụrụ m na-anụ $2 million ma na-anụ $2.5 million ebute ya cash tinye ya na private jet from Nigeria to Kenya gabunye ha deta na akpọrọ na Mazi Nnmadi Kanu onye akpọta ya n'obodo a na-aṅụ na-agbanye elu anyị enwetaghị ya anyị enwetago onye Boko Haram onye a na-eme ndị mmadụ dada holu ụwa niile anyị enwetaghị ya a na-aṅụ ndị Igbo mere gịrị o nwere ihe ndị Igbo mere ebidoza ikpe ka a na-ekpe ikpe ndị Igbo kwa ndị na-aga na soshal midia wọchịa ndị niile na-aga na soshal midia na-ede gbuo ya ịghọtago so ebe na-ekpe ikpe ha o nwere ihe mere emechakpa ya ikpe mere na kọnviti ya akọnviti ya anaghị esentensị ya anaghị na kpoja Sokoto so ị na-ajụ m ihe mere so agwụghị m ihe mere adịmma oge anyị nwere ka o si adị mana ị ga na-egburu anya na nke mgbe ọzọ anyị ga-enwe gị ọkọ banye atọkọ